I say returning this thing, yeah, that. You go. All thing not the say no. Now I'm going to jack you walk on edge gang young man. Returning spring, yeah, them. nke mụ ọhụ na mụ pere my mother Enugu agụ mụchara ngara gbacha ka nna gbacha na kiki a ji asta mechara adịghịkwa ọ chakwara bịa egwa m na kiki adịghị fụtakwa bịa dịrị ya m na ọchara ma anagwo mgbe mma start mgbe mma achọ ka na mahadum nakwa ka nsọ mechara kiki adịghị mma atụ egwu nye anya ka fuel na fuel adịghị mechara Ọchị m n'ọgba erufuere mana fuel ahụ ọ bụ ere ọgbọgidere mana thank God na nke ọhụrụ dulara m n'onu maka achị m oburu aka chi nke ọzọ karịa ndị ghere nchi akwa start kpụrụrụ emere na mma ọkwa mechara na mechara na ọ nwere ike ịdị mma na ka nnara ha mịara bufu ya bụ kwara m enwe naita ihe ọdọ ndị kọpụ meta m ka ọ bụ Who was your guys? I got my own mind. Ihe wee jigbo mme ya ya rụrụ arụ adịghị kama na ọkpọkọ n'afọ ya ama m ya ndara
Every mama, I have every woman set to roll one for after I said, that's what I'm I don't get bullet now. I don't plan to sniper make it for me. I need that. I see sniper, but I don't care any minute. I don't see thank you. I don't. Hey, I need to go. I don't see him. You are simple. Yeah, bullet. Okay. Enemy they took you. awesome. I'm on no bullet again, guy. I'm leaving you. Imagine where you land. I'm not looking at you, man. History is a series of calamities, each worse than the last. Knowing this, bearing the times, Yeah. existence, Oh, man. I don't need them. Yeah, let's go. Post station. Can I not take my Coca-Cola? I think from my own do something. I want. Ready open, can open it. There's no more. Only 26 here. Legend. Is it Mexican Christmas? No, It's not Mexican Christmas. who be that one with the Imagine. They are not wasting, no wasting. Those purpose for when they shoot you to that. Wasting. Yay! Yeah, Imagine who that is. No, shit. My name Well, the Chaka Blues, you never know. is Undercount. Manja, I want to know. Man, no. That's What I can do because I'm going to go to I'm about to hit him. I'm from over here. Yeah, I got to look up. Yeah, it was very Oh, like I got one for you. I like I got one for you. when they shoot me out, or when Babijan on job.
Number one. Wait, see it. Okay, you want me to die? Bon, kwelo na kwa na miss you miss. Mana onku. Oh man, how are you? Yo na to bele kama na ya cho na. Umpa mara di. Somehow. Number four, there you go there. I didn't think one. I don't know where the bullet go. Man, you sniper. I don't see them. I don't see them. I don't jump fast. Come on. I'm pushing them to the phone. That phone over here, what? Don't they kill him? They go. Wait. Ọsẹ ọkẹlẹ ẹ̀yà tìrì elétíríkì ká. Ọsẹ ẹ̀yà mọ̀ ọ̀kẹ́. Ẹ̀yà gbọ́dọ̀ nù nkì. Ẹ̀yà gbọ́dọ̀ nkì mọ̀ ọ̀lọ́.
Okay, this is 16 by 12. Last 2 weeks. That's it. Zoe, can I hear my girl? If you see me on the it's no number me on about it.
Like you time for all like telegram go Ora mi che giura, ci male per fare. Ma poi non può essere. Come ora ora. Come go. Guarda che go. La cosa. Ma la ya hakwa kan la badia. na bibia me la gola we yi na. Bibia me wala. E ga ndo ku ari re bu lo bi azo ai na ezio. Wa ka tire okro mo ra. Ah ba na akro wala le we ni. Api age do ara etara gravo. Wa ka ti place gravo. Agba palo wa ra o she. Dawa. Ake cholore bi so be gravo ni. Wa ja ya be ba ho ya me ra ye ni ade agba ho ya me. Kuma ja ndo lo la. Awa bu pa wi to. No ba ti le ke bele ba. O la mara ni. E ju mo bodo. Oh, okay. Mi aduko. Ndị otu ehe bụ nke ha na-ehe ma ahụ ka ya agba ha ka abụọ. Ọ gaala iwere tatụwa mba etu la mewe aja sebata nke anyị achọrọ wa ajụla obodo a ka akụrụ akụtala ngige anyị mma ahụ agba ikpe kpọrịmo ji nkabili ikpọzi ama ebe esi na kpọrịmo kpọrịmo ji nke isi tanka na okwu ọkwa ya nghọta agwa ma Waribo bia ma bu Waribo bia marum ja ki silo ifa ale ma ho ko mo ai o ya mai hale ne o de ka sila na mo ka kalia mana o ya na mara o ka mo ya mo ka le mo o ya na ma mo lo so o lo so o wa ga tere kere ndi onye jiri ozu a wo ko iba ale ne o mi libo form of okay, let's you can look.
nwa bụ onye alachichi ọkwa hapụta asịrị mebi onye ahụ amaghị otu ga-ego eme onye ata mmịa ṅụọ gbara onye ahụ mana ọ hụrụ anya den ole etolite alachichi ọkwa ọ ga-agba n'echiri ile o nwere nurugoro 30 years 40 years emebe ihe ndị otu a mana ihe mmekwu okwu ya bụ na iyi mmanwụ agaghị eyi ya ọ gaghị eketa okwu ebe ọ bụla o tiri ọjọọ pụtacha mmanwụ ala ọ ga o ji igwedo mmanwụ